ma nke ahụ bụ eziokwu omenala anyị ji anazi n'ọzọ anyị ga na-emerịrị omenala anyị mesie ike ka anyị na-eme omenala ka great autosin bụ ndị ewe ndị bịara ebe a Amechi ma afa Amechi biko afọ m ka gị na ndị a na-achị nye m enweta onwe unu kedu ihe ịma gbasara ndị otu great autosin? Chizzy, ọ dị maka nkọwa ọfụma ka ndị niile na-anụ onu m na-anụkwa ebe m na-ekwu okwu na-akwado ha na-adọnyere ha okwu ka ha ghọta ka o si wee mee. O nwere otu ụbọchị m bịara gbapee igwe na-ekwu okwu redio m wee na-anụ ebe Great Autosin na-ekwu ya na ndị otu ha na ha jere Nsụka wee nye ndị mmadụ ezigbo mmiri ekwe ka mmiri kwesịrị ịdị aṅụọ ya na ndị a na-arụ dịcha ha mma na imebe ịṅụwa mmiri a na arụ ga-adị gị mma na ụmụ ya amadị na-ayakabe mmadụ na ihe kpatara ndị mmadụ ji adara ọya bụ na mmiri a na-aṅụ abụrụ ezigbo mmiri dịka na ụdị na mgbe a na-eme ka mmiri a dị ọcha na ọ na-abụ atinyecha ya ihe ụmụ kirikiri ihe na-asachapụ ụmụ nje ya bụ ihe agbanwee ka arụ mmiri a si wee dị o wee bụ na ihe na-emezi arụ dịcha na ya ga-apụcha ekwugide ya nsị kedu ihe kpatara ha ji wee jewe na be anyị nsị mba na m ga-eje ka m mara na okwe ka ọ bụ na ndị a bịara iri ndị mmadụ ọfịs na ha bịara igwu ha wayo na ha bịagwụkwa ka m jee marụ mgbe bịawa wee were akara ekwentị ha wee kpọọ ha si akara ebe ha nọ ha wee kwuo wee jewe ebe ha na-arụ wee ruo ebe ahụ ma wee sị ha ihe a niile ndị a na-akọwa na o mere ọ bụ eziokwu asị m nsị ha nchọpụtakwa na ọ bụrụ eziokwu kedu ihe ga-eme asị m na nsị a maka na ka m na-abịa na mụ na unu ga-egwodogide ha na m ga-agwa ụwa niile nekwa na ejidego m ndị wayo ndị abụrọ ndị na-awụgbu ndị be anyị na oge esekwara m unu ezigbo okwu asị mba na ihe mere bụ na anyị ga-eje ka m fụnanya m na ọ bụkwara na mfụnanya m ọ bụrụ eziokwu na etu a sịkwa chọọ ka m pịasuo ha kụsuo ha bupụ ha ka ụwa mara ya ihe wa ya na-eme na m ga-ejikwa ọnụ ma wee kwuo ihe m fụrụ na ezigbo nkwete anyị binyere aka n'akwụkwọ nsị ya na ha hapụ na m ga-eme ya na m ga-ekwu ya na kemgbe ụwa na ihe mere m ji wee etu si wee rabe bụ na abụ m onye eziokwu maka na isi na ịbụ onye aka nkwụmọtọ ime etinye aka n'ihe adịrọ mma ime ahụ ebe afọ ihe abụrụ eziokwu kwuo ya ime afọ nsị a na ọnya nwa na ọ bụrụ na m bụ onye aka nkwụmọtọ na onye eziokwu na ihe m fụrụ ka m ga-ekwu mana ihe na-agbagharị bụ na-enye m nsogbu ka ekwu si wee jewe be anyị na Nsụka ka m gbakwute ndị be anyị m wee ruo nkwado nsị ha na m ga-ewetakwa ihe onyonyo m ga-eji wee see ihe anyị na-ekwu na m ga-etinyekwu ya n'igwe na anyị na-ekwukwu okwu na m ụwa ga-anụkwu ya na ọ bụrụ o mechaa isi na nsịrị isi na esịrị nọọ ihe anyị ga-eweta esetecha ya onye ọbụla afọ asị ka anyị jebe mgbe gwacha ndị oyi m ndị ụfọdụ sị ha ada ama ọnwụkwa ihe mere m na m na-eje ka m chọpụta ya na-ekwe nọọ maka ọdịmma ndị be anyị m wee kpọta onye a na-ebe a afịa bụ Anike Obiora. Anike Obiora bụ dịka onye ebe ka ọ bụ Anike Obiora abụbụ onye ka ihe kpọkwana ya jeme. Anike Obiora bụ onye na-ese ihe onyonyo foto na vidio onye aka m kpọtara si ya biko na o nwere ọrụ ị ga-eduga m na ọrụ abụrụkwa dịka ụdị ọrụ onye foto na onye vidio na-ese nke bụ dịka na ị na-eje ebe a na-eme ihe agbamakwụkwọ ma ebe a n'ihe agbamakwụkwọ n'ọrụ na nwere ike ọrụ nchọpụta na enwekwa ike ịgba ọsọ ruo anya gbawa ọsọ ihe ọbụla na amarụkwa nke ọ ga-esi wee dị ọsị m maka na ihe ji wee chọọ ya bụ na aka ihe si wee dị ọ na-adịzi Chizzy ka a ga-asị na m nọ na ntọ ka m kwuo na m ga-ekwu ihe m fụrụ si na m ga-ekwu ihe m fụrụ ikwule Anike Obiora onye osise onyonyo oge ị gaziri ebe a Amechi kpọgịga ka ihe ị hụrụ nna m ukwu Chizzy ihe m fụrụ juru m anya maka ọ bụ na alụ ka m fụrụ mmasị na anya afụọ m ịnwa mana ndị be anyị na-akpịa ụva afụrụ m ụva ya bụ ụva mgbe m nụrụ ya n'izizi mgbe m nụrụ sọsọ uru ka ị bụ ihe m fụrụ mana afa nwa izizi m bụ ụha ya na-akpụ ya bụ ụha ya na ụha bụ ofu maka na Igbo na-asụ n'olu mana akwa ụkwara ọ bụrụ ofu ngwa gaa n'iru mgbe m nụrụ ihe a izizi
echekwa m ihe wayo na-asị ihe a bụ eziokwu ihe a bụ eziokwu echekwa onye ọzọ a na-ekwukwa ofu ihe ahụ na-enwe aṅụrị n'ime ya maka na ife onye na-ehime ihe ka ewelu gwuo wayo ọ na-adị iche mana ndị nke a na-ekwu ya na-enwe ezigbo aṅụrị ifu na aṅụrị si n'ime afọ ha wee na-apụta anyị dozie amechisi m na ihe a dịkwa ka eziokwu ọ ma bụrụ eziokwu mgbe m na-agwa ya ndị mmadụ ọnụ akasịrị m aka ganye na ya afọ onye akpọtalụ mgbe ahụ na-adịghị mma ote ha aka asị anyị bịa na anyị ga-esi ya ihe onyonyo na ahụ adịghị ya mma anyị sị na anyị fụ nke a na anyị ekwe wee luo onye akụkụ ahụ ya ụkwụ ya shiwuru eshiwu aka ya shiwuru eshiwu iru ya nọ ofu akụkụ ịfụzi ya ọ dịzị ka ikorobịa nwoke ọ dị arọ 81 83 years. Enwe bịara ebe ahụ ya. Ọ bụrụ onye nke anwa onye a bụ na ahịa afọ 80. Ọ dị mma ya bụ ijesia ọ bụrụ na ihe ọ na-amani ahụ dị ya mma dịka korobịa anyị wee fụ na eziokwu na ihe ha na-ekwu bụ eziokwu maka na ịmagoro na ọnwa erika n'obodo a arụ echetara m mgbe anyị jelu ebe a na-akpọ Star Medical Center itinye onye nwụrụ anwụ ha sị anyị na ebe ahụ ejugo Chineke wee zitere anyị ihe a na-akpọ Alkaline. Ọ dị mma ewe ofu okenye nọ ebe a ka m jugodu ya mara maka na o so unu bata onye akwa o so onye anyị jere fụ mgbe anwa anya o so onye anyị jere fụ maka ha asi agwetacha ndị niile ha wetacha anya họrọ ndị a ga-eje ka anyị na ha fụ anyị eje fụcha ya ọkọcha ka o si wee ma anyị jee jụọ ndị agbata obi jụọ ndị maara ọfụma ihe dị n'okwu wee bụrụ eziokwu ọ ga-akọwa onye ọ bụ wee kọrọ anyị ka o si wee dị ya. Ọ dị ma maazị nna anyị Anthony Ojinnaka Anthony wee bụziere gịnị kwanụ dịka etu esi wee kọwa oge mbụ ndị ọcha bịara abịa ka a ghọgbuo anyị abịa jide afọ anyị oge mgbe esiri anyị eme baptizim na anyị aza afọ Igbo anyị na makita ọ na anyị amataghị ihe ijezi ime mmiri Chukwu ya bụ baptizim ịzara afọ nke dịghị mma ịza afọ omenala ọ bụrụ ị ga-abụ esenti Chineke amagodi bụ ị ga-abụ esenti n'ebe onye nsọ so abịa Anthony dịka etu nkọwa elu ibe si wede bụ flourishing ihe a ka a gwara gị yes ọ ya bụ nkọwa ya ndị bara gị akọwara gị maka na anyị anaghị asụ n'ịdị ya anyị anaghị asụ ya mana a bịara bịa chọpụtazi ya na ihe akwụkwọ eji eme nkọwa wee chọpụtazi ihe bụ ya bụ afa abịazie dịzie ụdị mma na ngalazi kamara afọ nwa bụ etu m ga-esi wee gbanwezie ya n'asụsụ nke Igbo anyị nke ahụ nna anyị mara anyị niile ka ihe a niile ka a sara isi ịfụ ka akọ nke m agbara ụdị ndị dị ka anyị mana oge anyị fụzi na ihe a niile na isi asị ka a sara anyị wasị mba na-ewe afa mbụ maka na ụfọdụ n'ime anyị ndị nne na nna anyị bara anyị afa nke anyị bụ ezigbo afa m na mbụ achọzi ịgbanwe ya wee kpọrọ anyị jee n'ebe a wụrụ anyị mmiri ji ịchapụ anyị ụbụrụ baa ya mụnwa mesịa sị mba na nke nne m na nna m bara m na ọ ka m mana nka ghọta ya wee na-aga n'ihu mana nsogbu adịghị. Kedu nke eji wee saa gị isi ahụ? Afọ amaghị m ka esi akpọzi ya ugbu a echefura m dị m ihe a na-akpọ ya mana m anaghị bekee anaghị adịgasị m mma n'ọnụ na nnọrọ ebe amaghịzi m ka esi akpọ ya mana nsogbu adịghị. Nna ya ukwu imirikiti ndị mmadụ na-ehe ekwu maka ihe PHFX kedu ka isi fụ ya ka anyị matagodo onye ọ bụ ọfụma gwara anyị bụrụ si ana m abịa maka na ọ dị maka ndị mmadụ a na-ekwu mara onye bụ onye asị mara ka o si wee dị ọtụtụ akụkọ ka anyị na-anụ maka ya gị abịakwa ebe a ugbu a maka ofu ihe a anyị wee na-asị kedu ka gịwa ji fụta ya kedu ihe ị ga-akọ maka ihe a na-ekwu maka ya na ebe ị nụrụ ya na onye ebe ị bụ ka ụwa niile mara na ọkwa esi na ewebeghị ka anyị kpọọ gị oke afọ Okeke maọbụ Okorie mana Anthony Ojinnaka bụ ihe eji mara gị
ndị gị na-anụ ọnụ gị ugbu a kọwara ha ebe isi na ka isi nụta ihe gbasara PHFX a. Daalụ nwanne m nwoke. Igbo na-eri m nụ, ana m ekele ụnụ, ana m esi nke echiri ya zelu, na-esikwa ihe dị mma gwara ụnụ ọjị ise. Ọ akọwarụ ekewaruo. Afọ mbụ Anthony Onyemerukwe Uchinnaka. Abụ m onye Mbosi, ihe ala local government area of Anambra State. Mụ abụ oge mgbe alụm ọrụ oyibo. Abụ m services engineer with Alkaline Nigeria Limited. Ọ bụ very notable. Hapụ nke ahụ. Ụbọchị wetara ego ha bịa kọwara. Mana kịta ahapụgo m ọrụ oyibo na-arụzi ọrụ Igbo. Ọrụ Igbo nke bụ ọrụ bekee, nke bụ ọrụ Igbo ka a na-arụzi kịta. Ife menụ bụ oge m lụsịrị ọrụ as a service engineer with a reliable company ndị mmadụ maara. Ha na-deal with survey equipment. Asị gị hapụ onye anyị nọ na ya taa PHFX. Kedu ọrụ Igbo ị na-alụzi ugbu a? Ana m abịa maka a na-esi na ofu ihe were fee na nke ọzọ. Ya bụ oge m ji wee rapụzie ọrụ a, emesịa arụ mbịa nwụọ nnukwu arụ ọmụmụ nke bụ na ebe ihe mere m ọ karịrị ahụghị nọ ya bụ ọrịa nrịa ahụghị na adị m enwe ike ekulite ọtọ. Ndị ọbụla mma maara m ofụma. Adị m enwe ike ekulite ọtọ n'ala ka m na-edina mgbe niile na-ebe ụtụtụ ihe anyasị na-ebe ama m ihe na-eme nnu. Ejesiri m ọtụtụ ụlọ ọgwụ dị iche iche ma Lagos ebe m nọbụ wee mmegide ebe ahụ ọtụtụ ihe dị ofu mgbe arụrụ ụma ọhịa akarịzi ebesị ka m lọtala ala Igbo ka a mara maka ihe a na-achọrọ uke onye nwere ike fuel uke ala wee lọtazie ebe a ihe nwa akazie njọ. Onwe ebe njere ejefọ taa wee mesịa ka Chineke si wee mekwa site na ekpere amara nke Chineke wee jeje na n'ụlọ ọgwụ ndị gọọmenti dị n'Ọka wee emesịa eme m operation ya nke ahụ adị wee nwee ike wee na-ekulite ọtọ. Mana ọ bụzi ebe ahụ ka o bere ọtụtụ ụmụ ihe sosie arụ ọnwụnwụ na-akarị mgbe ụfọdụ ọ na-akarịrị nke n'ibu nke butere onye ahụ ibutu. Ana m enwe ụkwụ nnọdụ etu ahụ, ana m enwe ike ọ na-eme nke m ya ga-azọdonwu ụkwụ n'ala. Nnọdụ na-eku ume ma alara ụla ọ na-agwụ m ike na-akwụsị m ume. Amazi ihe bụ nke m ga-eme o were ofu oge ewee m maka onye nyanya ịma ndị mmadụ agaghị anọ ka ebe gị nso. Mụ na onwe m dịka etu ọnọdụ nke nsi wee dị, ana m anọ wute igwe na-ekwu okwu a na-akpọ na redio mere ala anọ ụbọchị ọbụla. Ndị be anyị ma kwuru ofụma na ọ bụ ụbọchị ọbụla ị bịa na be m redio ya dị enyemaka iyi ejere mgbe ị gotara m batrị ewerela na-etila redio ala na-ege ya bụ nri m na-eri ụbọchị ọbụla. Wee nụzie ka a na-ekwu okwu alkaline water esilọbụ n'Ọka ka ha nwere ọnọdụ ebe ahụ, ọfisi ebe ahụ. Enweghị m mkpọwa nwanne m nwaanyị nke lụkwala nnukwu ụlọ ọgwụ mana ọ ritayago. Enwesịla onwe ife nnọ si na ya jee ka ọ mụta ma ga-enweta m ihe anụwa na ihe a etu ha si ekwu ya bụ ihe na ọ ga-enyere m aka ịzọpụta n'ụdị ọnọdụ nnọ. Afọ na-enye nsogbu, ahụ niile ikwulite ọtọ bụ nnukwu nsogbu ebe nnọ. So o wee jee ọ sị na ya ejere ebe anwa na mgbarị ndị mmadụ kwuru ebe a ya bụ ịkwụla laịn ọ karịrị akarị. Ndị nọ n'ahịrị karịrị nnukwu. Enwesị ya biko ejisie ike ojekwa ụbọchị ọzọ ọ bụkwa ofu ihe a wee na-egekwa ekwentị redio
wee bịkwa n'ụlọ nwere ebe ọzọ dị na ha mepere n'Ọnịcha n'ime ọdị street so wee gwazie na ụlọ nwere ebe ọzọ dịzi na be anyị dị nso mụ abụ onye mbọsị abụ onye ụbahi mbọsị dị ihe local gọọmenti area for Anambra steeti wee jebezie ebe ahụ wee gota ma ihe ahụ ile anya ọ dịka mmiri nkịtị mana nkizi ndị be anyị si na okwukwe na-azụ onye ọya ị ga-ekpere egodulu onwe gị na ihe nwa ga-emere gị mana ya bụ ihe mbụ dadara ọsọ gị dịka etu nsi wee mezie chọpụta ya ọsọ gị kwere ọsọ gị ekwele iwu bụ na ya bụ akara anyị nwetara arụ ihe ahụ ọ na-arụ ọ ga-arụrụ ihe ahụ ọ na-arụ ma isoro ha usoro ahụ eji wee esi gị wee ṅụọ ya wee ṅụọ akara anyị nweta wee ṅụgide ihe na-afọ okpomọkụ ahụ na-eme m ihe na-abịa kwụsị ihe a na-eme ume mmapụ ịnọdụ otu ole emeghị ọdịkọta ọ na-achụrụ iwu mmiri na-emeghị ka ihe amazi ebe ị na-anọ na-abụsị mmadụ ume ya bụ ihe abịa kwụsị mgbe nwezi ike wee na-ekulite ọtọ mgbe a na m eji klọchis mpara labụ were na-aga emezie hapụzie werezie nke a na-eji kịta ana m enwe ike ọ bụ dị na ọ bụ nganga na agwara m na ị nwere ike gaba ihe okwute akpọghị n'ike iji anwụ ike ghọta onwe gị so ya bata m na-eji ofu nke were aga so etu a ka nsi wee fụ Alkaline ịghọtago so na ọ bụ ọsọ ihe m na-agwazi ndị mmadụ bụ na Alkaline water na ọ bụ eziokwu adonwobe ụdị ihe m fụrụ larụ ụdị ọrụ dịka Alkaline maka imirikiti ga-asị ka ha ga-esi mata maọbụ weta nke ha n'oge na-adịghị anya ịgwekwa onye ọzọ anyị ga-akpọ ga-ekwukwu ihe gbasara ihe anyị na-ekwu maka ya mana ị nwere ike ịkpọ 07088209787 maka ndị chọrọ ịjụ ajụjụ gbasara ebe ị ga-enweta nke gị maọbụ ihe gbasara ihe anyị na-ekwu maka ya bụ PHFX a ị nwere ike ịkpọ 07088209787 ka anyị mara na anyị ga-enweta onye anyị ga-akpọ ugbu a ka ọ gwa anyị ihe o wetara na ya mana ọ bụrụ na ị ka chọrọ ịjụ ajụjụ 9787 080 882-097 ọ dị mma ka anyị mara na onye anyị na ya ga-akpa ka mara ihe ọ ga-agwa anyị gbasara ihe ọfụ ka anyị mara na ga-eweta ekwe a sị gị kwuo n'eziokwu kedu ihe ọzọ ị chọpụtara n'onwe gị ka ị jere ihe m chọpụtara riri nne maka na emegidelu ofu igwe obodo wee kọwaa ka o si wee mee ya wee dịba mma ma onye nke anyị kpọtalụ anyị wee fụ na ọ dịbago mma onwe mee m na ya kpọtaba ma ndị nke bụ ndị nke m ma ndị ofu ọbara m ahụ na anwụ nsị ama echi biko ịbịa ka iduga m ka m gwa ndị a maka na ọ bụ nọọsọ m asị na agwụgwọ ofu onye fụrụ na agha eke mana mgbe ama echi bịazi ha fụ onye ọ bụ ọkọwa onye ọ bụ ha wee kwetawa nke bụ na kanselọ wọdụ be anyị tekpụlapụ abụ m onye amaokwu ụdị ọ bịa ọlụlụ abalị ịtọ ọkpọọ m sị m na ya na-afụkwa ife ihe a na ya na-anyụ mamịrị ya na-apụ ọ dị mma ka anyị ekwu na akara ekwentị unu ga-eji wee jụọ ajụjụ gbasara ihe anyị na-ekwu maka ya ya bụ ewere ka esi gbata ya maọbụ ka ị ga-esi weta nke gị kpọọ akara ekwentị a ya 070-882-09787 070-882-09787 bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ mana ịkpọ ọ kara mma na ị ga-akpọ gwa ebe isi akpọ agwa ka gị ga-esi weta gị maọbụ izite nkenke ozi izipụ nkenke ozi kọwaa ebe isi ezite ya na ka ị ga-esi weta ya akara ekwentị ị ga-eji mbekwanụ nke a bụ
0979 ya bụ 080 070 070 882 09787 070 882 09787. Anyị ga-enye mmadụ ole na ole ohere ka ha jụọ ajụjụ gbasara ihe ọbụla ha chọrọ ịmata n'ihe anyị na-ekwu. Ebe akara ekwentị ga-eji kpọọ ebe a ka ị jụọ ajụjụ nke gị, maọbụ jụọ nna anyị Anthony ajụjụ, maọbụ Obiora, maọbụ Amaechi ajụjụ bụ 09097711109 maọbụ 09023111009. Onye na-akpọ, biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ka email ebe ka isi akpọ? Ebuka anyị ndị ka email. Ngwa tinye ọnụ n'okwu. Ajụrụ ka m jụọ ndị nọ n'ime obodo na nke n'ụmụnna keesi, kedu ebe dị usoro enyi iji nweta ọgwụ a? Ọ dị mma. Ngwa nwanne m, ihe ị ga-eme ugbu a, ị na-anụ ihe m na-ekwu? Were akara ekwentị a ka ị kpọọ ka a gwa gị ebe ị ga-enweta ozugbo. Ya bụ 070 882 09787 070 882 09787. Daalụ. Ị na-akpọkwa maọbụ na ị chọrọ izite nkenke ozi, site ebe isi ezite ya, ọ ga-akakwa mma. Ozugbo ị na-ezite ya, a na-aza gị ya ozugbo. Onye na-akpọ, gwa ya afa gị na ebe isi akpọ. Kwụsị okwu ike, gwa ya afa gị na ebe isi akpọ. Chukwuma Nwati, jiwe akpọ. Ee, Nkanụ Ebuka, Nkanụ were ndị ntorobịa. Gaa n'iru nwanne o. Ekelere m unu, biko o nwere onye nọ na studio ahụ, ọ nwere mmasị m kpọrọ dis nọmba na di m na ihe ga-eji 12,000 wee dị ebe ahụ. O ji masị m, biko amaghị m ego na ga-eji wee bịa, ọtụtụ ọ dị na Transekulu, biko onye m aka kọwatara m ihe ga-eji wee bịa. Ọ dị mma. Abịa na ụdị a, maka na onye ọzọ m chọpụtara bụ na abịazi ka anyị machara dịka na igote nwe ihe a maọbụ gote ya, wee sizi ya onye nwoke egretsi ya na efugonu na ndị a na ha bụ ndị aka adịcharọ, na ebe isi na ị chọrọ inyere ndị mmadụ aka ka ị ga-esi wee mee, o wee sị na onye bịagodu na a ga-ama etu a ga-esi wee mee ka enye tugodu gị etu ị ga-esi wee nye gị ya nke ọbụla ị ga-ebidogodu mmewe. Maka na onye a kwụrụ nnukwu ego ọ kpọrọ afa kịta, o nwere ka a si eme ya, onye jụrụ ya sị ịkpọ na fon maọbụ ịbịa akọwarị gị etu ị ga-esi wee weta obere ego wee na bidogodu. Maka na ihe anyị na-ekwu bụ, echeta m oge na gboo, great dịka na anyị sikwu na ebe ọbụla ị gara, ndị nọ n'ahịrị karịrị ihe a na-eju ihe ọsị, kedu ka anyị ga-esi wee mechaa wee nyere ndị aka. Ma ihe a bụ ihe na-echu ụlọ akwa itinye n'ihe anyị kwuru ugbu a, ya mere o ji chebekwa maka abịa ngwawazi ya nsị ebe anyị chọpụtara na eziokwu na ihe a na-arụ ọrụ, kedu ka ị ga-esi wee mezienu ka ọ bụrụ ihe a ga-emete nwọsị ka a na-achị o wee chechasị na onye ọbụla bịara kama ya amara etu a ga-esi wee gbaa ya na mkpọnye gị ka o ru gị aka. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ka email ọgwụ ya ewetara gị ka anyị gwara ya ọzọ. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Gbadata ya. Ndị ka email, gwa ya afa gị na ebe isi akpọ, bee ya nkenke. Okwu a na-aza ya. Ndị ka email, ndị na-achị na ogbeke agba. Kenekwa m igwe ogbeke. Ngwa gaa n'iru. Ọ dị mma. Daalụ. Ọ dị mma. Ọ great ka a ga-etubezi ụdị ahụ. Ọ dị mma. Maka ndị chọrọ iwetakwa ya n'agba dịka okwu a na-asa ya ji wee kwuo, akara ekwentị a ka ị ga-akpọ, agwa gị ebe ị ga-eweta ya na agba anị.
ya bụ ị ga-akpọ na 070-882-09787 070-882-09787 ka ị wee mara ebe ị ga-eweta nke gị ma ọ bụ izite nkenke ozi bụ ebe isi ezite ya. Onye na-akpọkwa ya afa gị na ebe isi akpọ naira ngwa gaa n'iru nwanne. Kpọọ n'akara ekwentị a ndị ịkpọ ozugbo ozugbo agwa gị ebe ị ga-eweta ya. Daalụ nwanne, daalụ. Ọ dị mma, anyị ga-ewekwara ọ dị ka onye ewere ya anyị chọburu ịkpọ ka anyị nụkwa ihe ọ ga-ekwu gbasara ihe anyị na-ekwu, mana ọ dị ka ịma na Chizzy anyị na-abịa biko ewere biko onye na-akpọkwa ya ebe isi akpọ onye na-akpọkwa ya ebe isi akpọ. Ọ dị mma, ọ gbubiela ma echi gịnị ka ị chọrọ ikwu? Ịma na nwanne gị nwoke si na ebuzi ọzọ Igbo ndụ olute m ihe otu nwaanyị kwuru wee tie si na Alkaline water bụ ọzọ Igbo ndụ, ma mụ nwa na onwe m fụrụ ya. Chizzy na afụnube ịmago anya m na-asị kedu maka na ihe nji wee sị ka ntinyewe ọnụ bụ ndụ na ahụike dị ndị be anyị nso ka ha mata na mmiri ọṅụṅụ o nwere ndị ga-akọcha gị ihe je gabigagoro ebe ha jere obi etu o si wee na-ekwu ọ sị m bịawa na o nwere ndị ya nwere ụmụnne arụ adịrọ na ya ma afụcha ụdị ya agba nkịtị na onwe mere onye anwa na obi ga-apịa ya ụtarị onyogide ma anyị ejewe. Biko gwa ya afa gị na ebe isi agbọ gbadatanụ ya odogwu ndị ka ị mere ngwa tinye ọnụ n'okwu. Kedu ihe ị chọrọ ikwu? Nwanne ị gwabeghị m afa gị. Ọ dị mma, ime ihe ị ga-eme were akara ekwentị a ugbu a ka ịkpọọ ha. Ịkpọ a ga-akwụkwọ ya ma amechi ga-akọwakwa ya. Akara ekwentị ị ga-eji kpọọ ha wee akọwara gị ihe niile bụ 070. Ọ dị mma, ngwa gezie ntị ugbu a. Nwanne nwoke ihe dị na ya bụ na ka nsi wee ghọta ka nsi wee fụ na ọ bụrụ na ịkpọ ha sị gị bịa maọbụ ịkọwa agwa gị na o nwere ka ị ga-esi wee bido ị na-aṅụgodi ya ị na-ewetakwa ị na-anwụ ị na-eweta na onye chọrọ ka o goro ha ncha niile goro na mkpọ agwa gị. Ọ bụrụ na ọ ka agbanyere gị agbanye agwa gị maka na ihe a dị ka mmiri ya mere ha ji wee ha chọrọ iri ya n'ụzọ maka ndị mmadụ nwere ike gbanye ya mmiri wee kụrụọ ya o mebie, mana ị were ọkpa gị rute ebe anwa agbatara gị ya etu ị ga-esi wee gonwu ibidogoro nwu ya ozugbo ị na-anwụ ị ga-afụkwa ka o si eme gị n'arụ. Ị mere ka nwanne ebe ka ị si akpọ? Ee, Chukwuemeka Obu, ọ ga-adọrịrị gị na mma nwanne. Ngwa tinye ọnụ n'ofu a. Ngwa tinye alụ. Ekwentị a unu na-asị mmadụ kpọọ ọ kakwanụ mmadụ unu na-enye ndị mmadụ ekwentị ha ga-akpọ darịt agwa ha ebe ha ga-enweta ihe akalụ nke a maka nya mgbe m kpọchara unu akpọ m ekwentị ahụ onye n'ebe ahụ nwaada n'ebe ahụ dị ọ dị eweta obi ala aza mmadụ okwu. Ọ ka mma na unu nwetara ekwentị ahụ darịt nke ọ ka m kọwara ya na foonu m nwere nsogbu isend meseji ka m kpọrọ ya ebe nzikọ deba ya n'akwụkwọ kọtụọ foonu m. Ọ ka mma na unu na-akpọ darịt onye ahụ gaa darịt n'ebe ahụ ọ ga-enweta ihe ahụ. Ndewo. Ngwa daalụ nwanne, daalụ. Ihe a ikwuru great ọ ga-eru great ntị mgbe akọwakwanụ ya otu anyị kọrọ ibukwara ihe a ịma na ya dị eji ụdị ihe dị otu a eme ihe a mkpọ great ka onye ọbụla agwakwana ndị be anyị okwu ka o si masị mara mechi ka anyị na-apechizi maka n'oge ikwu onye etu o si wee dị onye kpọọ onwe dị ka ụdị nsogbu a ya nwee ndidi maka na iji gwa gị eziokwu ndị na-akpọ ekwentị a erika ọ dị ka ọ bụrụ ịbara gị mgba ma ọ dị ka iruo ebe a na-anọ a ga-akwụgide na line nwere ndidi. Onye na-achọ ndụ ị ga-enwe ndidi mana ọ dịrọ mma ịsa mmadụ okwu etu ọbụla ọ dịrọ mma onye na-achọ enyemaka onye na-enyekwa mmadụ ka onye pụtakwa n'obi Chineke maka na ama m ana m ekwu ya na-ekwusi ike great na onwe ya okwu ọsị na maka ọrụ Chukwu ka ya na-alụ
ọ dị ma Maazị Anthony biko ke ndụmọdụ gị ka anyị na-apịachi oge na asịsa anyị kwarapụ ndụmọdụ mbụ onye ọbụla arụ na-enye nsogbu ọ ka mma ịṅụ Alkaline PHFX water. Ị ga-echebe mgbe arụ ji wee nyebe gị nsogbu n'ihi na Alkaline mgbochi ndị oyibo sịra prevention is better than cure. Na ndị be anyị na-eche mgbe arụ ji wee nyebe ha nsogbu wee were gbajebe ozugbo wee na-esi ka a ṅụọ Alkaline ka ọ kwụsịgo ozugbo. Mba, ana m akọwara ndị mmadụ na mmadụ onwe ṅụrụ ya nị wee sokwe yobezie Great Autosin bụ the director si ya biko n'ihe na-achọgodi kịta ma bụ ka onye ndị be anyị aka ndị ihe ala local gọọmenti ana m ayọsi ike ka ọ bịa mee establish an office n'ihe ala local gọọmenti ka ndị Ọkịja Ihiala Ebulesia ya bụ Mbọsị Azịa Lilo and the rest of them Iseke Osumuogu ndị ọbụla anụ ya ka m na-ekwu ya kịta den abịa na Ihiala ị ga-enwe ụzọ akwa ụbụrụ ekwe ụmụdịmọgọ ndị Ezike Eziala Ihiala ndị a niile chọrọ ka ha chabezie na be ha. Mba, no ihe na-akọwa bụ ka ọ bụ na Great Autosin ga-enye aka ka ndị a niile enweta dis ọfis ka ha nwee ike na-abịa ebe a. Anyị achọ ka ndị mmadụ na-eje ebe tọrọ aka maka ịmali ime obodo ego adịrọ so ọ bụla na-enwe ike mee ya etu a ego ụgbọala na ihe ụmụ ihe ndị ọzọ a na-abịakwa dịka etu nwanne m nwoke si wee kọwa oge nwa akpala ibi abụrụ ofu o nwere ndị na-enwe ike go na bọtụl mana ịbịa o nwere etu o si wee mee ya na nwere ike echiri gị etu o kwesịrị and nke ọzọ m na-akọwa dada Alkaline ada eriela ahịa ada eriela moto a na-eme advertisement bụrụ moto na-agaghịrị ma ọla n'ime ahịa na-ede ya ifu nke ahụ ọ bụ fake ọghasị o nwere ebe ọ bụla sọsọ ebe ị ga-enweta Alkaline water bụ na ọfịs designated spot ebe ha kpọrọ ọfịs kịta anyị nwere ya na mbọsị nke a bụ a sub office na mana nna ukwu bụ Great Autosin ọ bụla omeghara nke Ihiala ọ ga-abịa ebe a meghe ya ekwu ya na redio ndị ọbụla abịa ebe a ije nweta ya na iro masị la moto ọghasị ihe ndị anwa bụ fe onye ọbụla na-azụzikwa ndị Nsụka bịara ebe ọ ya ọrụ Nsụka ka ọ zọbazikwara ya ụzọ wee jee si ka ndị egbuo mmadụ na ndị a batago mana Chukwu ji aka ị ga-asịzi nkịta ọ bụrụ na ihe ndụ ka a hapụzi ya be anyị ama hapụkwa be anyị ọ nwere ife ọzọ nchọ ka mma bikọs ọ nwere jụrụ ajụjụ oge ụfọdụ ndị si ebe tụrụ aka na-abịa akpọ like my phone number bụ 08037618200 kpọkwa ya ọzọ ji nwayọọ kpọọ ya ka ha wee weta ya maka ndị ọzọ ga-onye ndị akụkụ be ha ma ọ bụ ịchọzi ịma ihe ị ga-eme ya wee nyekwa aka tụziere gị ọrụ ịkpọ nna anyị Anthony na nọmba mbụ 08037618200 ịkpọra nke a 0 ọzọ bụ 08037618200 ndị akọwa gị na Alkaline bụ one family. Alkaline na-ede anya maka ego gị no Great Autosin bụ the director adịghị after your money ọ bụrụ ego gị ka na-ekwu ihe na-ekwu bụ maka ịdị ndụ gị so ụfọdụ na-echela ọ bụ sọsọ ndị okenye ka a na-emebe Alkaline ka ha wee zọọ ndụ no ndị ụmụ ntorobịa na ụmụ okorobịa agbọghọbịa kwesịrị ịdị aṅụ Alkaline nwayọọ nwayọọ ka i wee nwee ike nweta ndụ zuru oke n'ime gị ka ịdị anya nyanya ọbụla ọgwọtụ oge Great bụ ezigbo enyi m nwoke nwanne m nwoke okwu a na-asa ya gwagwụkwa m ya ngwa ebe m nọ na ndụba anyị eme Great ime maka ndị Agbani na ndị niile si ọkwa ka obiọra si were akwụ na a ga-ejikwa be nke ha ebe emecha m na Great akpa maka nke a ka anyị mara ka ndị be anyị ga-esi wee nweta Obiọra na nkenke kedu ndụmọdụ ihe ị ga-ekwu ka anyị na-apịachi ya ndụmọdụ m na-enye ụmụ be anyị na Naịjirịa gbaa gburugburu bụ na aghara ndụ kpaa akụ isi na ndụmọdụ oge bụ
a gara ndụ kpakụ ọ dị mma. oyiri erie onye babụ ndụmọdụ m onye ọbụla jisie ike mee ihe ọ ya eme ka ahụ dị ya mma maka ahụike dị ndụ adị. Ọ dị mma maka ndị chọrọ na-ewetabeghị akara ekwentị ị ga-eji weta ka akọwara gị maka PHFX a ị ga-akpọ akara ekwentị a 070-882-09787 070-882-09787 ewe si na ya si zitere ozi ugbu a na ya si Amagunze wee na-akpọ na-ezite ozi a na ya chọkwara iweta Alkaline mmiri Alkaline chọkwara ịma ego na na-ele ya kpọọ akara ekwentị a ugbu a ka akọwara ya 070-882-09787 ịkpọ maọbụ izije ozi zite ebe isi ezite ozi gị a ga-asa gị ya 070-882-09787 mana nke kachasị nke m na-emesịa m na great ọtọsi na-akwụ maka nwaanyị a na-aja abara ndị be anyị mba onye ahụ gbara mmadụ mgba maka ụfọdụ nọ na dịka nna anyị ukwu Anthony onye nọ ọnya na-achọ enyemaka ọ kpọza ka elie aka kama ị ga-ewetu obi n'ala gwa ya okwu ịbaba mba ụdị ihe dị otu a biko Chizzy na mmechi nke m maka na ọ dị m ezigbo mkpa maka ime ka ihe a ka ndị mmadụ ghara imebi ya maka ewepụtago m afa m wepụta ihe niile m ji bụrụ onye mbụ wee tinye ka anyị fụ ka ndị mmadụ mata na ya bụ eziokwu ọ ga-ewute m na ndị mmadụ jee kparụọ ya ya bụ na onye bịakwute gị sị gị na ya na eresi gị Alkaline maka ọ ga-ewute m orechi mmadụ abịakwute m sị na ya nwụrụ mmiri a ọ dịrị ya na o nwere ihe ya fụrụ wee na-asị biko na onye bịakwute gị kpọọ akara ekwentị a na-akpọ kemgbe jụọ ha sị unu ama onye a na onwe onye wetara m Alkaline na do you know him na onye a bụ onye dị etu a dị etu a atụsa nso place biko akara ekwentị a bụ 070-8820-9787 ịkpọọ ya ha sị gị na ha ma onye ọ bụ ịnata anya maka achọrọ m oru echi asị na ekwe ihe nwe si na ọ dị mma nakwa na ọ dịrọ mma maka ezigboto akaebe ha na-agba na kedu ihe ma ha na-akpụ ya anyị ga-ejisi ike na-ekwu ya ndị be anyị enwetago ihe ga na-enyere ha aka. Ọ dị mma maka ndị ka bụkwa ndị na-agbarụ na ihe ndị ọzọ ịchọọ ịfụ ihe a n'uju ya fụ ndị a na-ekwu ihe a ka esi ekwu ya nakwa akara ekwentị a niile a na-akpọ ị ga-ejekwa na Kpakpando TV ị gaa na onyonyo Kpakpando TV nke nọ na YouTube iruo ebe a ị ga-afụ ihe niile a ga na-akọwara gị ya ịfụ ka esi akọwa ya fụkwa ka ị ga-esi wee weta nke gị na Kpakpando TV na YouTube ije ebe a ka ije kirie ya fụ na onye a na-ekwu fụ nna anyị Maazị Anthony nakwa Obiora na Maazị Amechi Ugwuele Nkurumama ọ na-afụ ya ebe a fụ ebe anyị pasa wee na-ekwu ya na ọ bụ ihe a na-eze ezi na ọ bụ ihe ruru ọnụ ya biko nna anyị unu kenere m great ọtọsi na oge emesịrị unu ga-ekene si ya na m na-ekene ya n'agbanyeghị na ọwụ onye nke m ọ dị mma ekelela gị Tobel Tochukwu otu isi busa anyị na YouTube mba ụwa niile ebe anyị nọ wee na ụwa niile wee na-ekiri ọ ga-adịrị ndị Igbo niile ma dịrị anyị maka anyị pịapụta ego anyị pịapụsị ego ọzọ meji ofe wedịrụ wee na-aga abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma